a dream I know. Deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video wey I want present to una this very moment, and I go dey follow una dey watch the video. After we don watch am together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Yes, and I'm happy to call for me. This message na galage DOS Chika Edoziem Mazi Chika Edoziem DOS Mazi Chika Edoziem DOS Mama traditional okay ne tugava Chika Edoziem DOS I greet you Chika Edoziem DOS People without the history of the past is always repeating the history. Try by just mark yourself bye. Uno need about Biafran integration. Every people gonna be now monogamy head, but things where you will follow apart. They have to follow the victim. Second name, Madam Oyibo is like other case sacred Nandekano, and he may take go destiny otherwise. People like how love go as well love Nandekano. You also call again a man that DOS, also go on a DOS, a wound, again, on the doesn't matter, we don't care about that. People like how love go to as well love Nandekano. And the Malamala Chika Edoziem, Utu on Europe, I need your biography. A lot of people who goes on over in Europe. A lot of people kagade that is kagodo fanatica. A lot of people na de he ku self even so would do has solo game get dapo. Ezuzu kwene ezuzu ebe ụmụ nwaanyị baa no. Izuzu ha ga-egbucha asị gị ọsịsọ ka ngwazi ego so ụmụ nwaanyị ahụ karịrị okwu fakotere. So ụmụ nwaanyị ahụ ha ga-emechicha gị ihe to God na-ebe akwa. Ọ dị ka enweghị ihe etikwene ndụ ụmụazị be anyị na stress etikwene ndụ ụmụ be anyị na ihe a because ụmụ nwaanyị a bido ọgụ ha ga na-egbu ndị ji egbe without eji ha egbe ha ga-egbu chichi ụnụ niile ji egbe ha ga-egbu chichi ụnụ niile without ime ihe a eziokwu ka m na-agwa gị sọsọ painful ọ ga-eri ụmụ nwaanyị awụ kama ha anụwa ha manage nwoke manage because ha ga-egbu a lot of ụmụ nwoke mgbe ha gbuchara ụmụ nwoke onwezighị ụmụ nwoke ji adị na ụmụ nwaanyị aka nkụ n'elu ụwa ha ejizi aka ha mebe ihe a ụmụ nwaanyị ndị Germany na-eme ọsọ ha lụọ budget asatisfy onwe ha ha nwawe ụmụ nwaanyị esikwere ike too much ha ga-egbukwe gị ọkwụ nwaanyị gburu David ọkwụ nwaanyị gburu Solomon ọkwụ nwaanyị gburu Alochukwu ọkwụ nwaanyị gburu Ọhafịa ọkwụ nwaanyị gburu Abịrịba jekwe n'ọlaeri na-akpọ ụmụazị amụrụ n'ọlaeri ụmụazị amụrụ n'ọlaeri ba na-ekwe ọdụ na isi mmụọ ba nọ na Alochukwu ọkwa ndị batara metens of all apart ba anazighị dị ụmụ nwaanyị akwụwụrụ everybody ana m agwụ ọnụgo ije na ọwụrụ na ịyọ ha ụmụ nwaanyị a biko chịkọta ihe niile Nnamdi Kanu chịkọnọrọ ọnụ before ọ pụọ ana m eme gị expect ka iwụrụ ka ikuruo dan people a na-azọ gị ọba n'isi gị were kuruo dan nwee ike organize all these people together until Maazị Nnamdi Kanu apụta mgbe ka a ga-asị gị yes na ịlụrụ ọrụ ka dike na mgbe ihe niile a na-eme people na-akparị gị na-agwa gị okwu enyi ha na-eme gị ihe niile na ị na-ayọ biko
But ime ha all those things ọdụkọ aba mafia nso ọdụkọ ụmụazị ya na ụmụ ndị a na-eje disturb ndị na-azụ ahịa na aba ka ọnụ ndị na-agba mbọ na-eje na-eje achọ otu unu si ya họrọ ndị mmadụ. Take a serious time. Iji ụmụ nwaanyị ba egwu egwu ọha nwa Israel ọsịsọ. And the only motherfucker no Israel supportụrụ gị edeport ụmụ onye ahụ immediately. Ụmụ Israel ndị be anyị nọ Israel ọwụghị dresị ka ndị labai ma ọwụ ihe awụ isi. Unu nwa anwa sọpọtụ Chika Edoziem edeport ụmụ unu from Israel. Agwa m unu na unu na-aza Israel na anyị nwawo na ọmụnwawo nwa ha awụ m di ya nwa ha nke ha amụrụ n'Afrịka ọmụnwa awụ m nwa Israel nke a mụrụ n'Afrịka izuzu edeport nge any part of Israel ọsọrọ gị nọrọ m ga-edeport gị sọpọtụ Chika Edoziem n'ihe o zuzuru ka m gwa gị na Israel nọ nneka na Israel nọ nne nwe nwa na Israel na ụmụ Israel ahụ ọsọgodo mpa gị ya wụrụ onye Israel asọrọ gasị mma gị awụghị onye Israel ewughị onye Israel m ga-eyi unu egwu ọsịsọ respect yere na ụmụ nwaanyị ya na onweghị ihe ọzọ anyị ha nwa mụrụ anyị yes unu ejizikwana ha egwu sakin madam oyibo is like sakin Nnamdi Kanu ọ dị ka ihe niile a master prophet na ikenga Uruagụ na ụnụ niile kpakọrọ ka ụnụ na-achọ ka unu mee impose na and ka ngwa ụnụ ọwụ na onwe ihe mere Nnamdi Kanu Germany agaghị aba mụ na ụnụ Switzerland agaghị aba mụ na ụnụ Austria agaghị aba mụ na ụnụ ihe tagharị m danụ n'obodo a ihe mere mụ na anwabe how madness ndụ na eji m obi ọcha m na-arụ ọrụ na DHL by this time ụnụ na-alahụ ụlọ anọ m na-arụ ọrụ mgbe ụnụ ga-eteta ụra ike agwụgwọ m ifụrụ mayonnaise enere m I take my tablet ife ahụ tablet m na-eteki bụ ife nọtụ ọcha jụọ n'isi enwere m ike ivụrụ gị nwa Chika Edoziem si n'elu ụlọ enu mapụ gị ọsịsọ ụmụ nwa traditional nwoke dada nwuru de nka kingdom mmụọ na-anụ ọgụ iji anụ nye ọgụ ọ dị ka nwa ha ibe eji asụ onye ju ogwugwu ọfụ udo ogwugwu nne nwaanyị ogwugwu nwaanyị Chika Edoziem iji evunikwa ihe a ịmakwa ihe onye duiri gị ụmụ nwaanyị a ji anafụ gị nwunye gị weyuzuo ụmụ gị ndị nwaanyị were gbuo gị. Take your serious time. Ụmụ nwaanyị a dịkwa very intelligent kwa ebụrụ nke a na-agba azụ ụka ị naghị ege onu mmiri okwu nwaanyị ahụ naanị kwere Chika Edoziem unu anyị shigodukwa isi adọdụ agbahama na kọmpanị alụrụ gị nọ na kọmpanị mba ụhụ na kọmpanị alụrụ m ka alụrụ gị unu anyị shigodukwa isi adọdụ na onu ishigodo uti anya ịdụkọ ndị ibe a na-agba ya ụmụ nwaanyị ahụ ji akụ gị isi n'ala ịmara one ịdụ ụmụ nwaanyị ahụ ga-eyi gị egwu ana m achịnyekwara ụnụ aka na ụmụ nwaanyị Amerịka mgbe ọwụ na ụnụ ga-ebido na-eme ibe ahụ na-eme biko na igwe na mme ọkwa ụnụ mụrụ m were ife sọrọ ụnụ mee ma ọ gbasagha m ibe a ndụ ọwụ ndụ agwụdụ adarị ma nwụọ sef yes anwụgo m anwụ ibe a ndụ awụghị ndụ Chika Edoziem ọ bụrụ na because of gụwa ji etinye ndụ anyị na nsogbu ụmụ nwaanyị ewere mme onwe ha equip na enwe ha history ọwụ ụmụ nwaanyị agburu bie Nigerian soldiers ha arizekwana again this time Maazị Nnamdi Kanu maka onye this people owuwo ị nwekwara ike na-eme na ị na-afụ azụ ụka ma onye na-afụ ụmụ nwaanyị a na-afụtara social media you are dealing with a spirit and that spirit abago ụmụ nwaanyị ya n'ime ha ga-egbuchi asịkwa everybody wa ga-egbu everybody ụmụ nwaanyị shiri ezigbo ike ọfanwa gburu David fanwa gburu Solomon fanwa kpụrụ m isi kwa ịma o nwere oge m bụ ntutu isi ụmụ nwaanyị siri ike onye nwaanyị egbu ha onwe ha onye ji egbu na onye ahụ Chika Edoziem ife nji na-ebere ha akpa na ejighị m ego njije atọ nye ihe ogo ejikweghị m ego njije enyi gị na-ejekwara be a ịnụkwara o nwere onye nke lachara nwaanyị nwụọ na ịghọtago most of people na-awụ alacha nwaanyị ha nwee na ha amụ ife na-egbu ha Chika Edoziem alaikekwara ngo ijiji na-enwekwaghị onye ndụmọdụ na-esokwa ozu ana n'inyi ịma ha na anyị dị very powerful na ụmụ nwaanyị be anyị anytime ha raizigharị na-akpụzie na-efe na-eshi anụ ọgụ wee jee rekrut ụmụ nwaanyị ndị ọnda 18 ịma ụnụ laikiri ụmụ nwaanyị too much ụnụ laikiri ụmụ nwaanyị too much ọ dịzị kọdinetọ na-achụ nwaanyị nke ọ na-aga nna atọkwa na narị gọọmenti Etiopia nwanne ejeghị m anụ ọgụ a ka ịfụrụ ọgụ a unu kote ha anụ ọgụ ụmụ nwaanyị be anyị biro ha agbuwe ndị mmadụ ya narị gọọmenti Etiopia
onye jụrụ ese ma gwa ya naruo nne m Ethiopia ekene dịrị Chukwu okike abịa ma ndị mbụ na ndị egede anyanwụ eze na onye kere traditional nwoke dị n'udude nke kingdom o nwere m aka o nyere m ije na Ethiopia ndị a na-akpọ ndị afar ha ji afụ ha Tigris Farasha ha ji afụcha ha bụcha m aka ya ije na Gambia iji afụ ha bụcha m aka ya so ejigo m aka ya loketi ebe ụmụnne m nọ na mpaghara ụwa niile nọ n'Afrịka so amaghị m mụrụ na awụghị ofu ibe eso na one of the lost tribe na-awụgharị n'Afrịka and agwụ nke m awụghị obere agwụ ikote okwu m ga-esi from Gambia cheta soja m ga-echi from Ethiopia sita soja sọsọ ibe aka m ji eji ntụ ha anaghị akata god ajụọ kedụ location enu ihe sendị elefe m ndụ ga-eyi ga-egbu ọsịsọ awụ m lost tribe of Israel na-akpagharị n'Afrịka mbatabeghị agbụgha mbega ọkụ ọsịsọ ịbịabe m agbụgha mbega ọkụ Chika Edoziem mụọ n'Israel ọ nne nwe nwa n'Israel na ụmụ nwaanyị bayariz ya ha ga-egbukwe gị ọfa gburu nna gị ị chọrọ ka ife gburu nna gị gbuo gị Chineke nwa akpụda ịmakwa ibe nwa akpụda ịmakwa na ụmụ nwaanyị gburu nwa akpụda ihe nwa akpụda tren asụ nga kwụsị nga ahụ tren gbuola ihe ọnụ popopo ọsụ ya egbubeghị gị mma gị bebe akwa mgbe m peziere gị mma n'isi na gị mara ihe tren na-egburu ihe ọnụ popopo ọsụ ya tren asụ nga kwụsị nga ahụ kwa ihe ị na-akụ na ha eme tren bịara ya nwa akpụda elu otu aka nke nna unu si were gaa ụmụazị ya wee ji azụ okenye ọnọkwa n'ụlọ ihe a na-eme Chiamaka Ezibe o nwaanyị kwaturu lot of ndị ike niile dalaba anyị nwaanyị mere ụnị nwaanyị mere anyị ihe nwaanyị kpụrụ m isi dada m dobe m n'ọnọdụ sans m nke na-atọ gị nọ Chika Edoziem gaa unite ya Biafrans na ọwụ na ya likere yourself gaa unite ya Biafra anụsakwana nwaanyị ọgụ ibe ahụ the worst mistake ị nwere ike ime and asakiziri anybody because sak na aka ndị nna nna gị sak katara kịta ijeziri ite iwuzi lefeju na Switzerland ị na-asa aka ndị mmadụ ebe asak gogo already mụkwana ihe ibi na Switzerland wụ na act of na asak gogo from ebe ibi ife na kịta agba mbọ ka ị naghachikwa be gị ka ị nakwa na Biafra ga ị na-ayọ biko ka ị maa na ị ga-enweta Biafra dị na ị nọrọ na ya nwetabeghị Biafra na-asa aka ndị mmadụ nwanne anyị ga-anwụrụ gụ sak ya gụ from today onward I sack you ọ bụghị ihe a ka anyị nidiri ọ bụ the problem of the past mere people o ji scatter everywhere ihe eri ọba ị nọ na New Delhi India ọ bụ ụnụ Chika Edoziem ị nọ na Ọstra ọbe gị ụnụ niile nọ na Germany here tọ n'izuru m ike Germany ọbe gị alọchukwu shiri ike bifo alọchukwu nwere ego bifo lee ndị mmadụ n'ohu nwee nnukwu ego unu niile kwesịrị ịnọ n'alọchukwu ụwa niile a na-abịa bụ na ayọ nri mana lukati otu unu si gbasasị ya n'ụwa niile si kicha asylum everywhere ịmadụ ihe ibe na-eme unu sef unu nọrọkwa ebe ahụ achụsasịrị unu enwebeghị sensị ibe mere unu ji were biribe ndị ọzọ unu ebighị be unu ị nọrọkwazie n'enu ya nọrọkwa dị ya ebe e nyere go refeju pamit unu amụghị ibe ka tụgodu njiri unu eyihe m unu egwu ọka mma ibe ahụ na maazị ụmụ nwaanyị be anyị si wee take destin n'afọkwa unu because unu nwawo nwa ha unu nwawo ụmụ ha ị gaghị agbasa nne gị mgbe God ụwa niile ga-adụ against you Israel agaghị asọpọtụ gị America agaghị asọpọtụ gị Europe agaghị asọpọtụ gị ụmụ nwaanyị gị akwụkwọ ego na-aba ebe efufutakwa n'onwe gị ana m agwa gị ihe a na-agwasị gị ike ihe Nnamdi Kanu upon how powerful ọ dị upon how people love him ọ na-respect ụmụ nwaanyị ya ọ na-awere ha ọnọ na-ekwu maka ha nwa na-ekwu na ọ wụrụ na ụmụ nwaanyị ya spirit ya megide banye ụmụ nwaanyị ya n'ime Nnamdi Kanu na-ekpe ekpere ka this spirit banye ụmụ nwaanyị ya n'ime and the spirit ya ha abaghịgo ya n'ime ihe awụ prayer answered Nnamdi Kanu jere n'Enugu Aguleri nye history let me tell you Nnamdi Kanu anaghị fight Biafra ọhọfịa bịrịba ndị alọchukwu ọ bikos na ụnụ na-ewe nwanne ka o ji wee ụnụ n'ọrụ ka ọ mara na agwa ụnụ ọ ga-echenji mana duto na agwa ụnụ echeji ha oyibo o ji were bugharịa dị ọnọdụ agwa ụnụ echejighị the Biafra Nnamdi Kanu na-achọ ka o restore ya wụdata nri kingdom ndị ahụ na-ekwu eziokwu na ịkwụba aka ọtọ
ọwụ ha alụ chukwu na-atụ asị ọ gwara gị na dati alụ nsị aha na alụsị awụ ha ịgwọ ọgwụ awụ ha omenala na ọdịnala ihe ụnụ na-agwọ wa ọgwụ anyị anaghị agwọ ọgwụ anyị na-efe mmụọ ọsịsọ ndị anyị na-ewe anyị na-akwụwa agha ka ọtọ na ikwu eziokwu ndị anyị belivuru na anyanwụ wee eze n'elu ndị ihe ọbụla anyị mere n'ezi na anọ okego ogego na ori gaa na afọ gaa na nkwọ gaa na eke ihe anyị belivuru onye nwa ka ụmụ nwaanyị araiziri the truth is here ọsịsọ is not far neri ofe egbu awụ ha ọ naghị eji ego ife ọwụwa ọdịtọ nwanne enye gị ego jee deliver ideliver inye resiti ode ojo tụọ dị ya is a system young strong system ụmụ nwaanyị a ga-eti ụnụ ihe to God ụmụ nwaanyị a nwere ife dị what it takes azụka na-agwago ọ na-agwago he don't give you no money again go and work nna anyị azụka isiri ike azụka ọkụ adakọba alụ ọrụ ụnụ apịawakwana m azụ nke n'ọkwa nwa ụnụ ka ụwa agakwa ha skuul ana m ekwukwa ibe a na-ekwusi ya ike mgbe ọwụ na ọgụwa ji eseti ụnụ emelụkwara m ahụ nnukwu ụmụ nwaanyị be anyị biko hapụrụ m n'okwu mmụọ ka m na-eji agba ka m na-eme ihe mmụọ agaghị m eme politiki ụnụ enyekwara m ego ka hapụ esi na nriri ego ewetaghị m resiti biko merenụ m ebere aka m chọrọ ibi ndụ achọghị m ịnwụ ka Tony achọghị m ịnwụ ka ndị ọzọ biko anaghị m achalenji ụnụ aka m ọnwụ ụnụ ka ụnụ mụrụ m biko ọkwụrụ anaghị akarị onye kọrọ ya I surrender nna anyị Chineke bịa were na ebube agụ na-eche agụ ịsọrọ ndị ahụ ụmụ nwaanyị ya egbuo gị enye gị enyi nwaanyị ga ahụ erikwudeti ya gị ị nwekwara mgbe ị na-alahụ ụra n'abalị n'ihu enyi gị nwaanyị ịtọgbọ ka okpokoro dụrụ ọdụ na-enweghị ibe nọ n'ime ya nwanne nwaanyị ahụ chi owere mmiri wuo ogo ndị ọwụ na ọ chọrọ isigbu gị ogbuo gị inwe ihe na-egbu nwoke mgbe ọwụ na ịma na aja egbu gị mụrụ anya here n'afọ nhehe nna nke gị agago ị na-ehe afọ lahụ ụra 1 week hele afọ lahụ ụra 2 weeks nwanne ijezi ịnwụ gị anwụ ọrịdị bọsị ije anwụ ije ha ama biko na ana m aya ụnụ mmiri ya tara m azụ anwụra nwa mmụọ emewone nwa mmadụ emewone nwa mmụọ egbebere ugobere egbebere ugobere ka anyị nọ biko kama ndị ụmụ nwaanyị nọrọ na saịdị be ụnọ si nọrọ na saịdị be ụnọ ụmụ nwoke nọrọ na saịdị be alọchukwu eziokwu ka m na-agwa ụnụ mana ọ bụrụ na anyị ṅụọ anwa nụọ ọgụ a Chika Edoziem faji egbugo fe ewofigodo ihe na-atọ ụtọ na ndụ gị eziokwu ka m na-agwa gị ụmụ nwaanyị dụ dediri anụsakwana bụ